okwu a bụ maka ndị nne na nna. Ọ bụrụ na unu lee anya oge ụfọdụ ihe na-abụ o mebie, anyị na-ejikwa aka anyị si ka ihe ahụ mebikwuo. Ọ bụrụ na ị bụ onye nne ma ọ bụ onye nna na-ele m, biko gee m ntị. Ọtụtụ ndị nne na nna bụ ndị ụmụ ha nọrọla be ha ma bute afọ ime. O doro anyị anya na nwa ahụ emehiela, mana ụfọdụ ndị nne na nna na-ejizi aka ha tinyekwu mmehie ahụ ka ọ gaa n'ihu. Ọ bụrụ na ile anya ya bụ na nwa okorobịa ahụ nke mbụ bụ na ọ bụghị ezi mmadụ. Gị ile anya na-enwe ihe yiri mmadụ n'ime onye dị etu a. Si kpọrọkwa nwa gị ma nkọwachara gị ihe niile. O doro unu anya ekweghị tata ma nkụziri gị ihe niile akụziri. Ama m na ihe a bụ ihe iwe, mana ọ ga-akakwa mma na idiri iwe nke a karịa ihu iwe ga-ebutere gị ọbara mgbali elu. Okwu a dị ọtụtụ. Ụfọdụ nwere ike sị m torubu ikwu okwu dị ụtọ a, na eziokwu ka m nwere ịgwa gị. Eziokwu adịghị achị m afọ onye dị. Pụtawa dị n'ezi mama dị na-echu unu.